Club ndị ọgaranya ndị nwere ibube ego Starman Club ndị ọgaranya ndị nwere ibube ego Starman Club ndị nnukwu ego Starman Club of Nigeria ndị balakụ na nwa fabụ ndị ego Igbo ga-anụ ntị ka nkọlụ n'akụkọ maka Starman Club of Nigeria otu fụlụ ibe fa n'anya otu nwere ife fa na-eme ndị ọgịrịga ọwụwa ndị na-ekwu maka fa ofu obi ka fa ji ejenu ife fa kwulu ka fa na-emenu fa fụlụ onwe fa n'anya fa nwere obi nwanne fa nwere ego fa nwekwula ife fa na-alụ Starman Club of Nigeria ndị ọkasị akasị Starman Club of Nigeria fadịla anya n'ego enu mbunye ka fa na-ebunye ego nu fa na-eme na lapa ka fa na-enye ego nu fa bụ ndị odegwu ndị nwere ibube ego nu ndị ego fadiki ego nu nwere wet Starman Club n'ọnụ bụ ndị ọga ndị nwere ibube ego nu Starman Club ndị ezigbo omume ndị nwere obi nwanne ọnụ bụ ndị ọga otu egwu Nwaguleze Chukwu onye amụma egwu aka mụ na-etili ndị Starman Club of Nigeria ndị ọkasị akasị ndị nwere ibube ego ndị ego fasi na shio Starman Club ndị nnukwu ego fabata n'ọgbọ ọla obodo ga-ekwelu na Starman Club bụ ndị ego fasoni fa na-eme fa na-enyela ogbenye aka fa na-eme ka obodo dị mma fa bụ ndị ọkasị akasị fa bụ ndị ego ndị nwere ibube ego Starman Club ndị eji eje mba ndị elibe agwụ ndị balakụ na nwa ndị eji eje mba ndị akụfa si na chinu Starman ka anyị gbalibe egwu amala sekilise ọbịa ije ije ayi ịgba otu ịgbasiele m ịgba ebulu m ịgba m ka njebe abụ ise etio n'ọha ọsala ka nje kwudo odogwu ka nje kene the President General 001 Starman Club of Nigeria High Chief Kisili n'Obinna eze ọnwụ melụ ọnwa na ọha ọzala ọnwa na ọha ọzala
Diamond Boutique na Malaysia ọnwa n'ime nwere ife ọnwa n'Igbo odogwu Diamond Mayor odogwu kpalakụ elisi na ọhọzala ego ga-agbaga afụ ọnụ ọnwa ego ga-agbaga afụ ọnụ ọnwa na ọhọzala ọnwa tielu me ife niile ka ị na-eme Diamond Mayor ọnwa n'ịbụ nnukwu ike ọnwa na ọhọzala ka nje ekene odogwu Sachidi Obi echefu ọ dị mbụ eme na Thailand yo the vice president yo Starmen Club of Nigeria na Amugwu Olodo Imo steeti yo ọ dị mbụ eme inwere obi nwanne ndị nyere aka lili nne onye nnukwu ego ọga ndị ọgaranya nwere obi nwanne ka njebe Imo steeti yo na alọ ndị izu ọgụ ka nje zụta oyimo Stanley Ugochukwu Nwankwọ nnukwu mmọnwụ n'izu ọgụ nnukwu ekwe n'izu ọgụ nnukwu ekwe n'izu ọgụ Treasurer Starmen Club of Nigeria ego gị n'olili nne Ugorishi Ugolichi na ị ga-adị Ugolichi na ị ga-adị CEO Sunwest Group of Nigeria Limited nnukwu ekwe n'izu ọgụ ọgaranya ngada oyim Ugolishi nnukwu mmọnwụ n'izu ọgụ ka nje ebe nnukwu ka nje zute nnukwu mmọnwụ Honorable Enebechi Ebuka Macaulay Mr. Software Ife na Ludio General Secretary Starmen Club of Nigeria ọkwa gị bụ CEO H&B Properties Enugu steeti Iseje ife onye ego oge nwa n'Igbo odogwu onye nnukwu ego ife na Ludio akụ gị si na chi ka nje zụta oyimo
odegwu na ọha ọsala na Ebonyi steeti ka mụ na-eje Emakasa John ọgọnne ya Chinemelụ m gị ka mụ na-ekwu Mamarazi CEO Go Blue Supermarket na Abuja isi eje Financial Secretary Stanbic Club of Nigeria oke nwa na ọha ọsala ude gị na-ede oyi Mamalazi onye ego gị lili nnenu onye nnukwu ego oyi Mamalazi n'ịbụ onye ego ga-erika nnukwu mmọnwụ ife niile ka ị na-eme ka njebe n'Orumba South n'ogbu nka ka mụ na-eje ka nje ezute onyimo Lord Ekene Michael Abia High Chief ọzọ mụlụ ọzọ n'ogbu nka oyi mụdị King PRO Stanbic Club of Nigeria n'ọkwa nnukwu odogwu Co-founder Valisio Academy n'Enugu steeti ọzọ mụlụ ọzọ n'ogbu nka ọzọ mụlụ ọzọ n'ogbu nka onye amụma egwu na-akpọ ihe oyi m ọzọ tụọnụ ya ọzọ oyi m ọzọ onye nnukwu ego gị n'olili nna ogbu nke ekwelugo ka njebenu na-agụ ata na ama ezi akalabọ onye ka mụ na-ekwu High Chief Michel Paul Uchonye Ogbuechi eze nwachi na-emelụ wanụ na-agụ ata eze omeọgọ na-amụ esi Mega Money na Brazil CEO Mega Global Limited Igbo odogwu ọkwa gị bụ Provost Stanbic Club of Nigeria onye a na-ekwu nwere ife ọ na-eme omeọgọ Tony omeọgọ omeọgọ na-amụ esi Mega Money onye nnukwu ego na-enu ndị ego Stanbic Club ndị ọgaranya ndị nwere ibube ego Stanbic Club ndị ọgaranya ndị nwere ibube ego Stanbic Club ndị nnukwu ego Stanbic Club of Nigeria ndị balakụ na nwa fabụ ndị ego
na Nkanu West yo n'Enugu steeti yo ka je zute n'Odogwu Chukwudi yo Solomon Nweke Alaji Sigina yo nnukwu mmọnwụ na Amụli yo Ogbuefi Ọbatozuwola na Amụli Ọbatozuwola bụ Odogwu Ọbatozuwola bụ Odogwu Ọbatozuwola onye nnukwu ego oke nwa na Amụli ude gị na-ede na Amụli ka ndị ezute Odogwu Kinsilin Shadi Kobi yo Arum Oyimeke Nwofia Eke Nwofia na Brazil wo Eke Nwofia ni Ibugo Oye nnukwu ego ni Ibugo Oyimeke Nwofia Eke Nwofia na Brazil wo Tony ya Eke Nwofia na Brazil Oyimeke Nwofia onye nnukwu ego na Brazil ka njebe Enugu steeti ya na na-enwe ka m na-eje oyi ka nje zụta oyi High Chief Ụzọ Kenechukwu Shari Odogwu Ọkaibe na na-enwe Ọkaibe na na-enwe ọgaranya n'ịnọ n'igbe ego CEO New York Hotel and Suites n'Enugu Odogwu na Uganda na Kampala Eagles Papers Kina tu Ọkaibe na na-enwe Odogwu ego na Uganda onye nnukwu ego Odogwu na Uganda na Kampala Ikalisele ife niile ka ị na-eme ka nje zụta oyimo Odogwu na-eme ife ego Ọzọ Chibụzọ Christio Ọzọ Nwenyanga Ọzọ na Japan onye nnukwu ego na Japan oyimo Ọzọ Odogwu n'ime nwere ife onye nnukwu ego nu ka je kele nnukwu mmọnwụ Odogwu ejide ebube Godin Nnaemeka onye nwe egwu na-akpọ ihe oyi CEO Godin Oil and Gas ife niile ka ị na-eme Godin onye ego Godin Oil and Gas Igbo makpọba na Odogwu na South Izuchukwu Samuel Enenebe Oyim Castor Enyi ọha one CEO 90 degree properties and supermarket na South Africa Eli International Logistics Limited Igbo Odogwu Enyi ọha one oyimo oge nwe ejide ebube Odogwu na South
enyi ọha nwanụ ka nje ebe na-asụ ude n'ụdị n'Enugwu ka nje zụtọ Igbo onye ka mụ na-ekwu ụzọ ọchị Ikechukwu Sentiano Igbo kalịsịa CEO Sentiano Hotel and Suites n'Enugu Sentiano n'Igbo si kalịsịa Sentiano na Nsude oke nwa n'izu keme oyi mu Sentiano n'Enugu oke nwa Chimeleze na nwa oyi Sentiano kalịsịa ego gị n'osi na chi n'enu ndị ego Starman Club ndị ọgaranya ndị nwere ibube ego Starman Club ndị ọgaranya ndị nwere ibube ego Starman Club ndị nnukwu ego Starman Club of Nigeria ndị balakụ na nwa fabụ ndị ego Ambulu bekene kanje kene n'odogwu nwoke Honorable Ogumba Udochukwu wene the young money ni bodogwu Chief Akụnụba n'Igbo ọkwa nnukwu mmọnwụ CEO John Wene Otos Limited n'Igbo odogwu ọkwa gị bụ CEO Orchison Global Resources Limited n'Igbo oke mmọnwụ Akụnụba n'Igbo ọkwa oke odogwu nnukwu mmọnwụ eji eje mba onye nnukwu ego Akụnụba n'Igbo odogwu ego gị n'olili nne ka njebe n'olu mba n'otu ka nje zụta odogwu ọmụ ọka mụ na-eje oge nwa mụrụ n'ọmụ Uchenna Emmanuel Okolio ego gị n'olili nne Ikenga n'ọmụ Uchenna si na Mozambique arụsị ego na Mozambique Ikenga ndị ọmụ Ikenga na-ebuzi kalịsịa Ikenga ndị ọmụ ndị zuru eligo nnenu ndị nyere aka fa kalịrị akali agụba ndị kpọpụrụ obodo oyibo falili nne odogwu ejide ebube n'ọmụ anyị eji afọ ụzọ n'ọmụ
Ikenga n'Igbo odogwu ego oge agbaga afọ ọnụ CEO UT Auto Links Limited Igbo odogwu onye a na-ekwu n'onwere ife Ikenga n'ọmụọ onye nnukwu ego n'Igbo si kalịsịa n'eni Ikenga Ikenga n'ọmụọ onye ọcha yenye nnukwu ego n'Igbo n'iwere ibubo Ikenga onye ego n'enu odegwu nnukwu onye luwe bute ikenu David Biyo ebisi ike alụsi ego na Malaysia akụsi na chi n'ọzọ ụzọ aba CEO David Exchange and Company Farms Limited oyim akụsi na chi onye nnukwu ego na Malaysia alụsi ego onye nwere gị nwere ifenu nwoke balakụ elisi na mbụlụ egwu m uke na odogwu balakụ na nwa Comrade Chukwu Wesani Joseph Dibesio Prince of Oil Kingdom Nzobi n'Igbo odogwu CEO Wesani Group onye nwere gị nwere ife Nzobi n'Igbo odogwu oyim Nzobi Chukwu Wesani Nzobi onye nnukwu ego ka nje zụta oyim Injinia Tansin Obinna onye m uche Waso dị dọnụ CEO Spring was Biz Doors and Spring was Biz Homo Waso dị dọnụ Waso onye ego obele nwa Chukwu bunyere ike oyim Waso ị na-eme ọfụma n'enu ndị ego Starman Club ndị ọgaranya ndị nwere ibube ego Starman Club ndị ọgaranya ndị nwere ibube ego Starman Club ndị nnukwu ego Starman Club of Nigeria ndị balakụ na nwa fabụ ndị ego ka nje zụta odogwu onye nnukwu ego ka mụ na-ekwu oyi onye bụ Chimorgan Ede oke nwa n'Igbo si kalịsịa Chief Akajiakụ nwanụ na naira Unateze oke nwa n'izuru ka eme CEO Morgan Global Empire Oil and Gas Igbo odogwu
ọkwa gị bụ CEO Ifechukwu Global Farms na Nkanu East ka isi eje oke nwa n'izuru ka eme oke nwa aka n'iji akụọ ego gị si na chi ịbala ka elisi elisi dị n'Enugu steeti kaje zute nnukwu mmọnwụ High Chief Collins Nwachiene Adụlesi ndị obiọma ego n'Igbo mmọnwụ ijele Mozambique webute nnukwu ike ego gị n'olili nne ego gị nọ kalịrị akali ego m ụzọ n'Igbo nnukwu ike onye nnukwu ego n'obiọma ego gị nọ na-ehi ụdọ ego nwere weti na Mozambique ndị ụdị mesalụ kwelu ego m ụzọ n'ogbu mgbamgbu ike CEO ego m ụzọ Foundation ọgaranya nwere obi nwanne ego m ụzọ Investment Limited onye nnukwu ego bụ ụzọ Real Estate Management n'ibe ọga ndị ọga ego bụ ụzọ Mercy Lodge ego bụ ụzọ Oil and Gas ọgaranya nwere ibubo ego ibubo ka ije eje onye nnukwu ego m ụzọ Hotel and Suites Mezaya ndị Enugu Adụlesi ndị obiọma ife niile ka ị na-eme ego n'ime ụzọ onye nnukwu ego ude gị na-ede nnu ife niile ka ị na-eme ka ndị ezutọ imo onye ka mụ na-ekwu n'ọsọ mgbe biyo ọkwa nnukwute nwa CEO mgbe Mila Agency and Service onye nnukwu ego n'Igbo ọga ka ndị ezutọ ọga ọga nwere ife ọ na-eme Wisdom Chidozie Anthony Big Stoner CEO Student Enterprises onye nnukwu ego n'Igbo ọga ife niile ka ị na-eme kedu maka afa mefu na Valentine Eze Chief Elias onye eze na Chiko CEO Monix Unity Oil and Gas Nigeria Limited onye nwere gị nwere ife oke nwa n'izuru ka eme onye eze na Chiko onye nnukwu ego ego gị tolo ogonu n'enu ndị ego Starman Club ndị ọgaranya ndị nwere ibube ego Starman Club ndị ọgaranya ndị nwere ibube ego Starman Club ndị nnukwu ego Starman Club of Nigeria ndị balakụ na nwa fabụ ndị ego